Nememma, ocean divider, he that walketh upon the sea, who can challenge your power? Jehovah Rapha, my King of glory, you are Jehovah Elohim, you are the strength of days, incomparable Father. I never see any God like you. I never see any God like you. Never see. I never see any Chineke like you. I never see anyone like you. You are the unchangeable changer. I never see any God like you. You are the God of immortality. I never see anyone like you. You are the joy of my life. I never see any God like you. You are my pride. You are my honor. I never see anyone like you. You are Jehovah Rapha. I never see any God like you. Onye Nememma, ancient of days. You are the banner of my life. Aha m bụ Dulu Benedict. Echi m Ọgbọzọ Autonomous Community. Ụbọchị ọwa anyị nwe Chioma. So n'ime ihe niile a, ihe a Chioma na-eme, ọ dị m obi ụtọ. Ọ dị mmadụ nje obi ụtọ, particularly na agbanatọ anyị. Anyị were na-ekpere ya ekpere sị, Chineke ga-enye ya ogologo ndụ, nye ya ahụ isi ike, tụkwasara ya ndụ n'elu ndụ, tụkwasara ya ike n'elu ike, ya na ezinaobi unu na ndị niile na-ejere ya ozi na-eso ya n'azụ. Ọgwụ ụzọ agaghị akpọ ha, agaghị ezute ihe ọjọọ. Ihe ọjọọ ọbụla ha na ga-agba ọsọ. Anyị na-ekpekwesị Chineke nyekwuo ya na ndị na-enyere ya aka, Chineke tụkwasịkwuoro ha ihe ka ha were na-enye ka ọ na-enyekwere anyị. Ebe o chetara ụmụ nwaanyị isi mkpe na-enweghị ndị na-enyere ha aka, anyị sị Chineke ndụrụ isi ya nyegodo ya ogologo ndụ na ahụ isi ike. Ihe ndị ọdọ nọzi Chineke n'aka. Ihe ndị a ka ndị kwere na ọ ga-eme na n'aha nke Nna na nke Ọkpara na nke Mmụọ Nsọ. Ofebu Victoria, Mọmị Chioma Jizọs mere anyị obiọma. Anyị na-amazi Hollandis, na-ama High Target, na-ama English George. Onwe ihe ọ na-anaghị enye anyị. So obi dị anyị ụtọ na eji Mama Chioma Jizọs ọnọzọ ọnọdụ ka Dorcas anyị n'oge a. Anyị na-asị Chineke nye ya ogologo ndụ na ahụ isi ike, ma na-ekwusi ajọ mmadụ, ajọ mmụọ ọbụla ga-ezi izuzu ọjọọ n'ebe ọ nọ, ga-ekposa this ministry. Anyị sị ka ọkụ iwe Chineke zokwasị mmadụ ahụ mala n'ihi n'aha Jizọs. Obi na-atọ ya ụtọ. Aha m bụ Miss Blessing Ogbenna. Echi m ọmụmụ isi aka were bịa. So obiọma na-eme m n'ụzọ pụrụ iche n'ihi na ihe nne anyị wụ ma ọmị anyị, nne ọra niile, nne ụmụ nwaanyị isi mkpe na-emere anyị, ọ na-atọ m obi ụtọ. So obi m dị oke aṅụrị, o jupụtara na aṅụrị. So mgbe na-ekpe ekpere n'isi ya na-asị Chineke onye na-eme ebe ọbụla nke o si eweta ihe a nke o ji eme na ka Chineke na-eme ya nke ọ na-aga n'iru, ma Chineke ya nye ya ndụ n'elu ndụ, nye ya ọganiru, ma werekwa ike ka ike wee tinye ya n'ime ka ọ ga-eji wee na-eje ozi a wee na-enwe mmeri, wee were ndụ were nye ụmụ ya, nye di ya ọganiru nke pụrụ iche. So ka ụzọ ya nke this 2020 ga-awụ favor were nye ya n'aha Jizọs. m wụ Augustine ihe ha na-achọ. Obi rụrụ m ụtọ n'ihe na m bịara m na Chioma Jizọs, onye Chineke ji arụ ọrụ n'ebe anyị nọ, na-enye anyị rice, na-enye anyị akwa, anyị werekwe na-eme njọ na-agba Disemba. Na obi rụrụ m ụtọ n'ukwu. Alakịrị m ya, obi rụrụ m sara sara n'ebe Chioma Jizọs nọ, onye Chineke ji arụ ọrụ n'ebe anyị nọ, na-enye anyị ọtụtụ ihe, na-enyekwa na ụmụ ndị na-eleta ụmụ ndị omimi nwaanyị isi mkpe, ndị na-enweghị di. Ọ na-eme ihe ọma n'aha Jizọs. Aha m bụ Victoria Ike, abụ onye Igbo. A na-aga n'ebe a, obiọma na-akpa m ihe Chineke ji onye ozi Chineke were na-arụ n'ime ndụ. Since di m gbara nwụba na-abịa ebe a, Chineke yuzuru nwaanyị a mee m ka m bụrụ onye
onye na-eri nri na onye na-eji akwa dị mma, maka o yiwekwara m amara ya site n'aka nwaanyị. Ma mgbe mbụ ana m agagharị bụrụ nnọkọta anya mmiri na-eju m anya, enọọ m enwe ọṅụ. Bata kemgbe mgba na-aga ministri a Chioma Jizọs mewere, ọ kemgbe aka m ọṅụ na-abata m n'ime, ana ido ahụ abata m n'ime, n'ihi na eruo that time adịla m sure na ọ ga-enye m nri nke m na-eri. Ọ ya wụ obi ụtọ m na obi aṅụrị m. Ada ana m ekpe ekpere n'isi nwa oru aha Chineke mere ya nụ ya cheta m, otu ka m na-asụ Chineke eyiwe ya amara ya, ọgụga na ọlụlụ ya niile, ọ na-anụ ụgbọelu, ọ na ụgbọala, ka Chineke nkwụsị nke ndị agha duru ya gaa n'udo ma lọta n'udo, ma ya ma di ya ma ezinụlọ ya niile, ka Chineke kpuchite ha dịka nga ọkụkọ kpuchiri ụmụ, ka Chineke mezuo nke a n'aha Jizọs Kraịst onye nwe anyị. Amen. Site na amara Chineke abịa m n'obodo a na 2013 under the mission Grace of God Mission International. So that can no bani anọ m alụ na Grace of God Mission Umueshi Amanato has been called. So and since then, since I came here, the woman, this Chioma Jesus, in fact, he has helped me a lot in many areas, especially in the area of the gospel. Ebasi Ozioma, Chineke jewe me ka Ozioma n'obodo a ebe nọ bụrụ ife amagola amala bụrụzi ife a na-enyo enyo. So ekpere m niile bụ that, and I've been praying for her both in the church and my personal prayer. Onye nwaanyị ga-agọzi nwaanyị agọzi ya. I haven't seen such before. Obodo a ka m ga-enweta this type of thing. So onye nwaanyị ga-agọzi ya n'afọ Jizọs. Aha m bụ Cordelia Dike, onye ọbọs. Onye megekwara ihe awụ ọnọdụ ka nna m ukwu bụ ọnwụ. Asịkwara m otu ochi na-eleta anyị, otu aka Chineke ga na-eche eleta anyị n'ezinụlọ ya. Ebe ọla ọ ga-aga, ọ ga na-aga nke ọma, ọ ga na-aga aga na-abata abata. Ebe ọla ọ na-aga kpụziri na-ebi n'aha Jizọs. Anụrụ m gị na-enye nwa Dabi